bụbu nwoke na-amụrụ nwanyị mana anyị dị mmadụ na-abụ wee bili na skuul anyị na-abụ amụrụ nwanyị mana m ga-ekwulu sọsọ maka mana according to enyi m nwoke ọ sị na ya mụrụkwu nwanyị mana ka anyị baa yunivesiti anyị decide ka anyị nọ n'onwe anyị ka anyị ghara ịkwụgharị focus na studies anyị ghọta na so anyị na-abọchọta ụlọ bili na-eji ụka nkepụta ka ọ pụọ na-ebugheli baịbụl mana anyị mara mgba nwoke ọkwa ịghọta mgbe ọbụla ụmụ nwaanyị a na-akali maka anyị na-etile anyị anya andị maka na anyị maala ezigbo akwụkwọ na-eme ọfụma na klaasị ihe a na-agakwa onoda second year ka a na-achọ finish second year na ogwe this particular girl ya na enyi nwaanyị oge ọbụla hafọ ha na-ekene ha na-esoghelibe ịmagolo mmadụ na-eso gị ị ga-ama like na after class na ije lilonch ịpụtakwa ife ebe afọ ebe unu na-agụ akwụkwọ pụtafa na-aba nọ n'iru unu ịgbagolo ife a na-aga na fa notice na fa na-eti ilefe anya mana dito na fa decide go na fa chọrọ nwaanyị na fa chọrọ distraction na fa eghere fọnụ they focus on what they're doing until the one day these two lady were someone encourage wee bịaba wee lute wee gwaba nyanwa na-akọla anyị ife a wee si ya na fa like ife a yọta na na fa like etu fa si agụ akwụkwọ fa dị decent nke nwa sikwa nke ọ pụọ nke ịmagolukwe so many things in fact na ọ bịa chụba ha nwa azị na etu nwa nwoke si achụ nwaanyị nya wee gwa ya wee si ya na ya chọrọ distraction ndị achọrọ focus na akwụkwọ ya na-agụ ya na enyi ya nwoke so this girl keep coming keep asking ya wee si ya na ya bụ nwoke na-amụrụ nwaanyị and ndị achọrọ ịhapụ ya like that until ya lụọ nwaanyị this girl wee si ya na ya nwabụkwu nwaanyị na-amụrụ nwoke na ọ bụ na ọ ga-ekwe kafa na-abụghị baza mgbe ọbụla o ji wee mesie kafa n'ọdị na nwunye ọ sị bụ na enekwa ife nke anya n'ụdị makeup na ụdị ose dress na ọ bụrụ eziokwu mana na asị don judge a book by the cover ịghọta na nyeji maka ya ịgbagolu ya sị ya n'oyibo ngị o na nsusu ọnụ o ọkwalụ ya wee si oke o wee bido wee bịaba ebe fabi oge ọbụla ọ nọ na nke ya na-esi na-arọ na-asa akwa na-egbogo na-egbede enyi ya nwaanyị na enyi ya nwoke na-akwụkwọ oge ọbụla fa abịa oge ọbụla fa abịa ya na-asị ya na na-agụzikwa akwụkwọ ọbịa ọsị ka fa gụọ akwụkwọ mana ịmagolo mgbe ọbụla fa bịa o nwere ka fa ga-esizi gụọ akwụkwọ etu fa si agụ akwụkwọ fa ejizielu maka ya fada nọzi n'ụlọ agụ akwụkwọ mgbe ọbụla fa ejebe na library just to keep them from not talking or saying one thing or the other. Ọ sị m nde that distraction na-abịakwa ịmagolu they try as much as possible iji wee curtail ya ka ọ ghara ịdị too much. Fane dịkwa ọnụ kafa nọtediye enyi ya nwoke wee sị ya ya na-afọ enyi ya nwaanyị with one particular nwaanyị na ya na-abụ na-akwụgharị na the man nọ off campus na ọ na-abụ sị ka o jee holiday na be the man ka ọ na-anọ so onye buo ihe a ya wee kpọ ya wee jụbịa ọgọ ya wee sị abụ ya aṅụlị ya baịbụl ọ sị with all pleasure ya wee bute baịbụl wee sị ya ngwa ọdụ nnọọ redi ịṅụ iyi ọ sị m ike kwụla ọtọ gwa ya wee sị anya hapụba bikos na adụgo convince maka obidogo aka ya wee na-asị ya na mụ nwa bụ onye dị otu a ya wee snegide anya wee sị na baịbụl dịkwa against it ya wee sị anya hapụba ya wee believe onye si enyi nwoke ya hapụba fanaba wee kwụba ha wee kụsịa akwụkwọ ya wee bido ọlụ nweta ọlụ dutoni amaala akwụkwọ nweta ọlụ bido lụba ife niile gabanye na diska na-akwụkwọ enyi ya nwoke na enyi ya nwaanyị kwụọ ka nọ na final year ka fasịlị okwu maka na enyi ya nwoke si na ama live si na the lies ya wee dọ mmanya n'isi ọnọdụbefa until gịnị wee mee maka na ya na-aka ụka very well ya abanyezikwa into pastoral and other things na-eme ya na-emekwa ife a na-eme na-alụkwa ọlụ so enyi nwoke wee kwagide okwu wee sị a n'ọdọgo mmanya n'ọdụgo shọ na ọ ga-alụ diska ya nene ihe anwa ya gwara ya si m nne ya wee menye invite wee bịa ya wee gwabịa gwasị anya sị na ya ma ndizi na ya chọziri isulu si m nne ọ bụ na diska na onwe dị ihe bido na v n'afọ ya in fact ọ sị bụ mana nke ya ji wee bụrụ nwoke na-agbọrọ nwaanyị na-enjoy the thing so much ịmagolu ya laikili ife fame too much n'ọnya bụ na ya ka na-ajụ anyị ajụjụ ya na-ajụ anyị if not na ọ bụ na ya bụ nwoke ma alụ what to and what to ya ma na-ajụ anyị ife ọ sị ike kwụlụ ọtọ gwa ya wee jụbịa ya wee sị ya nne amara eji ọbụla ebi udo n'elu asị na ọda wọk si ọda na yọbịa
si ya na o jikwa wee bụrụ that man ya na-eje afụ na ọ na-enyeli ya aka maka na ndị befe nwere ego, o wee lụọ one day wee dakpu ya, o sikwe nke a ọ pụọ nke a. Ọ dakpoghị gwarọ m, ọ dakpoghị onwere onye gwa. Ịgba nkịtị ọ sị enyi a chọrọ ịgwa ya maka na ya lọvụlụ ya too much and na decide go ịnụ nwoke gụrụ akwụkwọ. Ọ sị m na ekekwula ọtọgwu ya na ife ya ji wee wetara anyị akụkọ na bụ na n'eziokwu ya love this girl. Ya nụbịa kedu ụda asị o nwere ike isi in future just to get what he want. Abịghị ghọtago. Ife a chọrọ ịma bụ onye je jụọ that man. Maka na ya gwara ya sị na a ga-eje jụọ that man ka ya wee do sure. Maka na ọ bụ na ọ dasịrị asị for all this long na enwere ike continue with the marriage. Ọ sị ya ya jee jụọ. Abịghị ghọtago. Mana enyi ya nwaanyị agwala ya na ọ sị na ya si anya jee jụọ na ya ma na ọ ma nje ọrụ nwoke ka ọ bụ. Ọ sị m ma onwe ka ọ dụ ije jụ that man ife gaa n'etiti ya na enyi ya nwaanyị na ya just to chọọ ịma ife mee ka onye gbanụ nkịtị nọbịa na ọ bụrụ na ya nọbịa na ya ma ndụsị happy, ya ma ndụsị satisfied regardless na ya love ya, mana still na ife a ga-anụ ya ya na o nwere ike ọ na-agwagodi eziokwu na ya ma believe duto na ya ga na-afụta ya dịka onye asị keka ụdị ife afụ si wee ma ọ gwara ya o nwere onye ọgwa na ebelivuru na ife ahụ enyi ya nwoke kwuru bụ ife meenụ, mana ịmagonu ya na-aka n'ụka and ịgbagonu ya na-efe ile ebe ọ na-echi eke achebe ya ndị agbọrọ ife a ga-eme n'ọnya ka ji wee wepụta ebe a. So nwanne m kedu ife ilo, kedu ife ọdụgụ ka this guy mee na ọnya jee jụọ ọnụ the guy ma o nwere ife gaa n'etiti ya na enyi ya nwanyị ka onye ahapụba anya n'ụbịa maka na ife mee na-emego ka onye si anya na-aba na ya kwere mgbe o ji wee sigideli ya asị maka na ya jụrụ ya sị ya ma ọ gwara mama ya ọ sị mba na o nwere onye ya gwa. Ọ dị possible ụdị ife ahụ ime nwaanyị ma o nwere onye ọgwa ma enyi ya nwaanyị na okwu ọ na-ekwu na o nwere onye ọgwa entirely. Ọ dị unu ka ọ bụ eziokwu na ife a chọrọ ịma ụmụ nwaanyị amụrụ m maka na m anọrọ nke ome mana o si m ike believe na ụdị ife afụ mee na o nwere onye ịgwa, not your mother, not your friend, nobody, just like that, not even the pastor, you know. Mana another thing wee bụkwalụ ịnọgide nnọọ ije jụwa nwoke mmadụ si ya ma o nwere ka o si wee chee ọ sị bụ dat na ọ bụrụ etu afọ ka a si chọọ ije na ife a chọrọ ime bụ ya just chọọ ịgbagolu welu polisi jekwulu the man si ya na nna ife a chọrọ ya rala ofesi aịda na ọ gwara ya nke bụ eziokwu onye ameli ya arrest maka ife dị otu na nwunye ga-akwụ ya n'azụ ịmagolo just to get the truth out of the man, you know, something like that. Ihe belu for how long? I don't know, but asị ajọka o, asị ajọka. Mana anyị agbara ma ọ na-asị asị sha, ọ dị unu ka ọ na-asị asị. Chee, ike gwụrụ. Ike gwụrụ. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.